ilezi anya na ọtụtụ ezinụlọ n'ụbọchị taa ọtụtụ ụmụ nwaanyị ka na-agba n'iro hapụ di ha n'ụlọ ọtụtụ ndị bụ di ka hapụ nwunye ha n'ụlọ ma na-agbakwa n'iro ihe dị otu a na-eweta ọgbaghara na ezinụlọ dị iche n'ụbọchị taa ya mere gị bụ nwoke lezie anya gị bụ nwaanyị lezie anya ka ọgbaghara ghara ịbata n'ezinụlọ gị ya mere gị bụ nwaanyị legide di gị anya gị bụ nwoke legide nwunye gị anya ka anya unu ghara ịpụ ilo ịhụ onye ọzọ n'ilo nke pụrụ ịpụtara unu nsogbu n'ezinụlọ enwekwara otu nwoke nke nụrụ nwaanyị ya na nwunye ya na-ebi n'udo ma ezinụlọ ya niile dum mana nwoke a bịara nwee ọyị n'ilo onye ahụ o metere ọyị bụ nwaanyị ajadu nwaanyị ajadu a ya na ya wee na-adị na mma mana enwe ụbọchị ọ bịara ka ọ hụ nwaanyị ajadu a o wee hụ nwoke ọzọ na be nwaanyị a o wee malite inwe mwute ya na nwoke ahụ malitere iso okwu malite ịnụ ọgụ mana mgbe a na-anụ ọgụ a nwaanyị ajadu a wee were ọdụ wee pịa nwoke a n'isi nwoke a wee daa wee gbajie ọkpụkpụ azụ ya dịka e gburu nwoke a wee jee n'ụlọ ọgwụ ahụ ka ọ nọ mesịa wee bụrụ onye kwụrụ ngwụlọ ka o mesịrị n'ụlọ ọgwụ nata ọ pụghịkwa ime ihe ọbụla nke nwoke na-eme n'ụlọ eji mara nwoke ọzọ ọ bụrụ onye kwụrụ ngwụrọ nwoke anaghị aganwuzi ahịa ọ pụghị ịkwụ ụzọ ụgwọ ụlọ ma ọ bụ ụgwọ akwụkwọ ụmụazị ọ dịghị ihe ọbụla ọ na-emenwuzi n'ezinụlọ ya ihe dị otu a na-ebute ọgbaghara na nsogbu na alụmdi na nwunye ya mere n'ikpeazụ anyị na-ekwu na ndị nne na nna ekwesịghị ị na-enye nwa ha nwoke ma nwa ha nwaanyị ndị nugoro di ndụmọdụ nzuzo wee megide di ha ma ọ bụ nwunye ha dịka ịmatụ as husbands and wives of today are still doing the same thing, and such is bringing crisis in your house. So man, watch your eyes. Woman, watch your eyes. Husband, look unto your wife. Wife, look unto your husband. But marriage begins when a man seeks the face of God, for God to give him wife of his own. That is marriage. But today, in our society, mothers and fathers, brothers and sisters, even our friends, find husbands and wife for us, thereby deviating from the original plan of God in the Bible. And also, we have what we call night marriages. Many people marry in the night. For anything that is done in the night can never be pleasing to the eyes when the day break. Also, night marriage is like when a man went out on the street and picked a woman and went in with her. After staying with her, he discovered that this woman has a baby in her womb. Simply because this man may be an innocent human being, he don't want to commit double sins at a time. He don't want to kill that innocent baby in that womb. He just out of sympathy picked in his mind to marry this lady. At times you see that such marriages has problems.
onye isiki wa ikuku kwa n'anya onye isiki emere gị nwaanyị eme ọkwọngwa ya agba emere gị ihe eme ebe onye mgbado ihe agbado gị okwu bọsụ gbado akpati ozu just ọ abụọ ịmara ibe ịmazi nke bụ nke nwa nwoke nwa nwaanyị nya ndebere gị otere rigo ozu ka ịbụ ọkwọngwa ya nakwa ya lekwaya ọkwọngwa onye ya ọgwa ya ochie nna kedu ụdị ọnwa mmadụ ji isi wee kote ihe a kedu nnọọ mmadụ na-atagbugharị onwe ya n'afọ gbaga agbada onwe ihe mmadụ na-etinyezi aka na aga gịnị ka m meziri Chineke gịnị ka m meziri nwa nke m ọdụzi dị iche Chineke agaghị eji wee gozie m ya ka ị na-eji atakwuri ị na-eji atakwuri ka onye amoosu ibe na-atakwuri ugwu ka onye ozu nọ na mọchụarị kedu ihe bụ the problem ọ ga-ekwekwa gị okwukwu nna anyị ọgụ Uwaezuoke good afternoon sir good afternoon na nsogbu nwere ọgụ Uwaezuoke anya m ahụ na ntị m n'ụwa agala m oru gaa Igbo onwe ihe m tinyere aka na aga amụrụ m ahịa moto paasị ahụ 9 nna m ukwu duo m dukwe na m nke ọma na-emetụ ọfụma alụghele m nwaanyị ozugbo m na-alụcha nwaanyị biznes m tikpọọ biznes daa na-arịọzi nri arịọ ngakwuru nwanne m nwoke na ugwu Awụsa wee na-eme biznes ya lecha anya mere m ebere were 500,000 nye m were ya lata gbadata Ọnịcha ebe a bịa baa n'ahịa relief si me were ya ga zụọ ahịa provision etikwe m na provision ego ahụ na ka o si wee na nke ahụ sef kagodari gbagwojuo m anya maka ọ dị ka a gasị na nwanne m nwoke tiri ego a na-agbara wee nye m ya ma ọ bụ na ọ ndị otu nzuzo ka ọ natara ego a wee nye m otu nke a si wee gwụ sef gbagwojuru m anya ọwụhụ nwaanyị ka m ji ya chụọ owuwu na m ji ya zụọ moto ego gwụ pịa njekwaga mmụọ alụmako ka esi etinye windo amụtala m nke ahụ pụtakwa ọrụ anaghị abịa ihe wee karịa m aka mụ jewe n'ebe a na-arụ mesin wee bịa ebe a na-arụ ụlọ wee vụnyewe na ha blọkụ n'ihi na amụhụrụ m mesin ihe emekatala mekata ike wee gwụ m amazi m ihe ọzọ m eme m wee gawa na nke onye ụka ekpere ebe ahụ ka m si ya wee sị na nwunye m owu ihe my problem na nwunye m wu nsogbu m nwere ya kwana ka m ti wee na-atakwuri otu isara m na-atakwuri even ihe a m na-ekwu amakwuru m sef na m na-ekwu ya na-aga na main road biko ọgụ Uwaezuoke m ajụgodo gị ihe a pastọ kwuru ọwa eziokwu ọ nwunye m wu nsogbu nwere n'eziokwu nwata gwa m ebe ọ na-eji agwanye ihe o ji ekwu na orue deme nwata gwa m ebe ọ na-eji agwanye ihe o ji ekwu na orue ọ kakwana mma otu iji gbuo ịdị ndụ ka na-etigharị otherwise ọ bụrụ na ọ bụ otu nwunye gị siri m lebe anya eke nwugori kamgbe ka m gwa gị eziokwu na nwoke ọbụla nwunye ya na-agba n'iro nwoke ọbụla biya adịghị mma bụ na geeti ka ọ na-anọ yiri efi na geeti ka ọ na-anọ wee yiri sheti ya ọ bụ udo adịghị n'ezinụlọ ka nwoke ji anọ n'ụlọ ka anyị nọgide n'ebe a na-ere mmanya ọkụ 10 n'abalị to 11 mgbe o ji anakpụta ọ bụrụ na nwaanyị anakpuone gezienụ ntị nwunye gị ahụ ihe ahụ pastọ gwara gị ọ gwarughị ya ofu maka m gwaghị ha maka onye buru mmadụ ụzọ siri ite na-ebu ụzọ enwe mkpakparịa nwunye gị na-agba n'iro na ọ bụ onye nata nwoke ego were esie nri nye gị igi irie nye biznes ga na-agbada na-ala ntanyụ na-ala ka fuelu atasara n'ala ọ na-ahanyụ gezie ntị o megidegoro gị ihe ọ na chi gị dị n'elu na chi gị nọ nso ọ bụghị na chi gị anọ nso ịka nwugori kamgbe maka na nwoke ọbụla nwaanyị natara ego n'iro were sierie nri o je gbucha otele n'iro ọ bịa were ego ahụ enyere ya wee siere nwoke nri ọ na-egbu nwoke kwamkwam mana ka m gwa gị nke bụ eziokwu o jizi gị n'anya isi ọ na-abụnya na ụmụ nwaanyị ibie na ọkịta ọ na-ekwu na onye ji gị n'ọrụ na ya ji gị n'ọrụ na nya ji remutu na-eremutu ibe na ya na-anya ya dịka handbag ibe na ya na-eji nọ mgbe ji si anya pịa ka remutu ebe ọ bụla anya si gị nọrọ gị anọrọ ibe na ya na-agbazi gị otu esi alụtụ na-agwa gị mana ọ bụ na o yi ekweghị gị eme kịta ime ka ị nọchụkara ọkwa gị na nwunye gị ahụ na-edina mgbe na ya dị na ụzọ ụtụtụ nye gị enu buru ụzọ tete gaa anyụnyụ mmamịrị mgbe ha o nyere gị enu gaa anyụnyụ mmamịrị na ụzọ ụtụtụ mgbe ahụ ka o bufere gị ụtụ mgbe ahụ ka ọ tụtụrụ ihe niile o mekọlọrọ gị ọha ejere o jereghị gị dibịa kama na dibịa o jere gị bụ na ihe ọbụla mgbe ọbụla anya jiri bata esi ya nnọọ ya were gbuo zọgbọ gbaba ọsọ ndụ gị ihe m gwara gị bụ hoo ha ọ bụ na pastọ agwara uhu gị oda
jee jụọ ya ka ọ kọwara gị na ọ bụ na ọ pasọ na ahụ ụzọ otu a ka o yesi gbadiri gị okwu anyị na-efreshọn nna nwaanyị a na-asụrụ ya akwa na-asụrụ ya ma pantị mgbe ụfọdụ ozi eme ahịa ma ga-agụkọta ihe eji esi ihe ngocha ya na-alọta m na-echekwana na ọlọv amam na nwaanyị a ekechiri m jide m n'ọlụ chei dịka na mana nke ọzọ dịka nwanne ya ọkwa nwunye gị ya na-abụ ọnọkọta Thursday, Friday, Saturday ọ sị na ya na-ejebe nne nwanne mama mpapa ya nke dara n'elu ngwa nke mụbara nwa mụkwe ma ọ bụ nke dị ime ọmụmụ ọ na-asị gị na ya na-eje otu ahụ akwa ọ na-eje ya nke a na-eje iche ọ na-abụ ọnọkọta ọ sị gị na ya na-eje vigil night vigil ma ọ na ya na-eje wee kipin na ọyị ya nwaanyị ka mama ya nwụrụ na ọyị ya nwaanyị ka nwunye di ya nwụrụ na ọyị ya nwaanyị ka di ya nwụrụ ọ na-agwa gị otu a akwa ọ na-eji ya ọ na-akpapa ọ na-eji Baịbụl apụ ọ na-eji Baịbụl apụ hapụta Baịbụl ahụ o ji ọ bụ kọmaflaj ka o wee tigharịa gị anya Baịbụl ahụ na-adị na handbag ya ọkwa ya onye ọtọgbu ya o nwere agwụrata ọ na-adị afọ ebe na iche na ụratọrọ ya tụọ ya na wedina nke ahụ bụ ọkarị ọ na-eji nke ahụ kpuo onye mgbe oyi tụbara mgbe ekọndishọn tụbara nwoke ya na ya dina mgbe oyi ekọndishọn tụbara o were akwa ahụ kọva onwe ya ọ na-esu mkpa ya ọ na-esu otele ọ na-esu eregerede ihe ọ na-esu ụgbụgbọ mbatụ bọmba ọ na chi gị hụrụ gị n'anya ewezụga ya nwoke ibe na ihe ọ na-esute na otele dị n'ihu onye lee anya n'ihu ọ ga-ama na nwunye gị na-esu otele na-esu mkpa ya na-esu eregerede ihe ọ na-akwa abụzi iko ihe ọ na-akwazi bandị ka ọ na-akwa ha ọ bụrụkwa asị nwụsị bụla mba anyị jee jụọ onye na-ahụ ụzọ ịma na ọ ga-ekwukarị m nwụkwa onye ọzọ ịma jee jụọ onye nwanne mmedi nwụkwa ihe ahụ chei nwoke na-ahụkwa n'ihe nwoke ahụ juo m anya nna gezie ntị aka m esi gị ka ị tiritie nwunye gị like a soldier well you are not a soldier ị bụrụ a soldier because you cannot play with a soldier their behaviorness and their character you cannot play with them anya ọkwa otu a ka m si wee jee mechie MC na amị barak ihe nji agwa gị ihe banyere soldiers bụ na I have witnessed them otu aka nsi wee jee mechie MC na amị barak wee crack start joke with one name ama na the name njiri crack joke bụ the name of their commander then emecha m ma ego ndatara m were the money na anazi I'm about to reach the gate ofu onye n'ime ha wee kpọọ m inside the barak sị m hey comedian come ntọnụ ọsị me ọsị yes come wee chịrị asị m ha you comedian see oga dey call you go up there go see am mfu onye weliri aka enu ọsị m come nsobi ya nruo ebe onye ga-asị m hey oga dey call you go inside there go see oga mfu onye nke weliri aka enu kukwara m aka manager nnọkwa ebe ahụ ọsị see the place where they call you go there you will see the person where they call you maybe he want ask you something anụ m eje ka nnu onukwu jeruzi ebe ahụ mfu ndị amị na ebe ahụ they are up to 7 people I was saying my friend you are the comedian say yes of course naturally I say now you the joke with our commander's name. He said, why now? How can I joke with the commander's name? I said, we hear the thing where you talk for the field. See, we no go punish you, but we like you. If to say we no like you, we for make you one will jump from 9 o'clock in the night. He said, I beg, sorry. I said, we no go punish you. See, the thing where we go do you now, to carry all this bag where we park here, carry 500, go put them at the side of that gate. 500 bars. Unu ma hana agba aja. Yeah, we will only tip aja. Jimmy, asu come on, we go. Move. Nse oba na yipu akwa m were buru aja na nwere ike je fokere ego ndatara data na ya. Mwe je na buru akpa na bugide bu up to 350 or 360 even. Onye kpọrọ m ọrụ ahụ bụkwa na soldier. When I but my friend, what are you doing? You will unlock. I started explaining. Ask me why now? Why now? Now what are you? How many they say make you carry? How many they say make you carry? Inside they say make I carry 500 bars. Hey. I said, and now how many you don't carry? Instead at least 350 or 360. Smoke, go carry them back. Make you go carry the ones where you carry come out. Go carry them back. Okay, come on, I'm 500. Carry na nje gwara burukwa ebe 350 or 360 mbujegoro. Ebe mburukwa kwa okwa bụ 700. Double polishment. Double polishment. E mana odoro unu anya na nwoke obuna ana ana ihe mere mkpọwa. Ma ọ bụ arụsị ọbụla na ana nwoke ihe mere mkpọwa, ọkwa isi ka ọ na-achọ. Ogbugbu ka ọ chọrọ igbu ya. Dai. Ọ bụ na o je ekweghị me asị gị jee bake na amị. Ka i were army character
more army sense, more army punishment. And you try when Obawa, or Matana Yamumbe, Amana Minute. Uwaezuoke. Man, Uwaezuoke, ngeje mo bossing because Uwaezuoke eno army. Mkupugo di eze osugorom. Kuri siya ye anya nine, kuri siya ye huya nine, maybe siya ye huya. Ndo ya huya, oga hadeze hamma, onya kangemia. Ma morere bossing. Aha. Oko si me. Nna wao. Ihe na-esezi okwu ugbu a bụ mma. Uwaezuoke bụ nwoke mara mma ka nwaanyị. Nna wao. Nna ụdị mma Uwaezuoke mara ahụbe nkwe nwaanyị ma ọ bụ nwoke mara ụdị mma. Nna wao. Ma-aga kirie nne ya. Uwaezuoke bụ nwoke mara mma ka nwaanyị. Ụwa ịbụ nwoke mara mma ka nwaanyị. Mmụọ mara ma ọ dịghị onye yiri ya. Mmụọ mara ma ọ dịghị onye mara ya. Mmụọ mara ma ọ dịghị onye dịka ya. Uwaezuoke bụ nwoke mara mma ka nwaanyị. Ụwa ịbụ nwoke mara mma ka nwaanyị. Ụwa mara mma na-esokwu. Uwaezuoke mara mma na-esokwu. Uwaezuoke mara mma na-esokwu. Nti ya sambara sambara, imi ya wombolo wombolo, ani ya tan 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 tan, ono ya lom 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 lom, ike ya bam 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 bam, water bam bam olu okpom, ihe ọbụla ọhụrụ olu. Uwaezuoke n'ịdị mma, ụwa n'ịdị mma. Arabanko Uwaezuoke n'ịdị mma ụwa n'ịdị mma. Uwaezuoke itewe ọtanjere anyị ga-agbafuru gị n'ala Ọnịcha ka anyị lele. Uwaezuoke itewe ọtanjere anyị ga-agbafuru gị n'ala Aba ka anyị lele. Uwaezuoke itewe ọtanjere anyị ga-agbafuru gị na Lagos. Uwaezuoke itewe ọtanjere anyị ga-agbapụrụ gị n'ụwa ka anyị lele. Uwaezuoke gabara onwe gị nwa mmadụ eburu ọnụ wela ka anyị lele. Uwaezuoke gabara onwe gị nwa mmadụ eburu ọnụ wela ka anyị lele gị. Ekwuru m ekwu, ị ga-arapụta m n'egwu a. Ọkwa ekwuru m ekwu, ị ga-arapụta m n'okwu a. Ịhụ na ị ga-arapụta m n'okwu a. Ịhụla ị ga-arapụta m n'egwu a. Chineke nna m biko Uwaezuoke nke a na-ekwu na ọ mara mma ọ Uwaezuoke nke mma ka o nwere Uwaezuoke ọzọ Chineke kere? Lekwanụ m anya nụ. God of Abraham, Isaac and Jacob. Uwaezuoke nke a mma, nke a mụ na ya na-afụ, nke a mụ na ya nọ kịta, ọ ya bụ nke mara mma. Biko kwanụ unu na-agụkwa ego unu na-agụ, unu na-amakwa ka unu si agụ, unu na-akọmpozu kwa, unu na-echekwa nakwa echek Uwaezuoke. Ọkwa ekwuru m ekwu si na unu ga-arapụta m. Unu rapụtakwa m rakpukwu anụ m. Unu rapụta m rakpukwu anụ m. Mgbe m na-ekwu ihe, mgbe ebidoro ihe ka nsisi na unu ga-arapụta m. Ịhụ na ya. Unu rapụta m rakpukwu anụ m. Biko rakpukwu anụ m. Dịkwana isi ọnụ unu rakpuru m. Rakpukwu anụ m otu ọ dị mma. Ogene dị ihe nke a biko. Mgbe e kompozuru egwu a wee na-efu ebe egwu a na-eje ka nsị na okwu a ya adakwa ka mkpụrụ igwe. Okwu atakwa na ọgbarihe ndị mmadụ ya ebekwa okokoko n'egwu a. Echee na nna m na-ekwu ka ịhụ na ya. Aka nọkwa na studio ị na-ebe akwa na-ebepụta anya mmiri. Gwazie m ọha na eze n'ụzie nya. Kedu ihe unu na-eche? Mba, ana m ajụ unu kedu ihe unu chere? Ọ na m ama ha mma? Mba, na-ekedu m anya n'ihu ka ịfụ akwa ogwu ihu ya na anụ n'ọnụ ndị gboo afụ dị mkpa. Akwa ogwu imi ya. Na-enye ọgwụ imi ka eji ama okorobịa. Imi ka eji anwa dị mkpa. Na-ezie n'ihe na-emenụ. Ọgụnụ dị ihe nka. Ngwa selu ụwa akọda dị na ka m na-anụsa gị ọgụ n'ọnụ ma ọ nwere ihe imere m na-ewe m ije. Achọrọ m ijugodi gị biko define godly beauty. Mma ihe awa ndị oyibo kpọrọ beauty, define ya kọwaa ya gịnị ka ọ pụtara n'Igbo. Mma bụ onye mara mma. Mma bụ onye mara mma nke ewu na ọkụkọ makwu na mma bụ onye mara mma. Eleghị anya ọ bụ na ọ mara mma ihu ma ọ na ọ mara mma bọdị ma ọ na ọ mara mma n'ukwu ma ọ na ọ mara mma ebe o si anyụ nsọ. Onye a bụ ihe na-ekwu na mmadụ mara mma. Enyi m nwoke na-ajụgharị m ọnụ. Ihe ha jụ m ụkwarịrị ọ dị one. Mma bụ mma. Mgbe nne m mụrụ m dị na nwatakịrị, ọha na eze na-abịa agba m nkiri dịka onye mara mma. Nne m na-akpọkwu m
asa mma mkpụrụ mma nna m lepụrụ m anya tie okoko si ogini dị ihe nke a ọ bụ mma dị ihe a ka ọ bụ gịnị nna m sị m na m bụ nwa okorobịa mara mma na ebe m dị otu a na ụmụazị na ọ bụ na nto na mmadụ ga na-eso m dịka ijiji na-eso onye bụ anụ ure otu a ka ọ dịkwana mgbe m dị na ụmụaka nna aga n'ụzọ ụmụaka ibe m a na-agba m nkiri ya na-enene m n'ihi mma ahụ ka dịkwana n'ahụ wee ruo taa ama na mmadụ na-eji ụtụtụ magide mma ruo mgbede ka m gwazie gị nke bụ eziokwu na mma m ruru mgbede gwazie m ka ndị otu a na-agadi ịjụkwara ka m dịzi na ụmụazị mgbe ahụ ka m tụtụrụ mma atụtụ ejiri m mma gwuo egwu ịna-ekwu m anya ịfụ na mma niile dị m n'ahụ onye lele onwe ya egzam ọmaka ya good ime akụkọ na onwe gị good aghọtago m ọ agbọrọ unu ọkwa ya ya maka ịma na abịa n'obodo monki ọ ga-enwe monki nke manara ibe ya ịbịa n'obodo simpanzi enwere nke manara ibe ya agbọrọ ọbụla nwere ndị mama so o nwere ka ọbụla nne gị na nna gị jọwara anya wee mụtazie nwa manarị ha wee mezie ka nwa ha bụrụ baptizim mma oho kịta ka m ghọta ya na enwere ike abịa n'obodo ebe monki nọ chimpanzi nwere ike ịjọ njọ nya adaka ọkwa ya dịka etu anyị nọ kịta oke kịta ka m ghọta ihe ndị compose egwu compose Uwaezuoke mana ọkwa ịnụrụ that side ha kwuru imi ya gịnị ka kwuru imi ya boroboro ha kwutere nke awa ha kwutere nke awa bịa ọkwa mana ọ bụrụ na gị na mmadụ na-akpọ ụtaba onye ahụ agbachọta eji ihe i kwuru bụ eziokwu anụrụ ka ị na-ekwu okwu imi ihe na-anụ n'ọnụ ndị gboo bụ afụ dị mkpa afọ ogwogwo imi Chineke m ihe m ga-eji imi ya eme wee were imi ya nye m n'efu ọ bụrụ na ego ka m nwere gidigidi a na-asị na o jiri ego jegoro imi a na-ego imi ego ihe a bụ ihe Chineke onyinye amara Chineke nyere m adị m proud of it kedu ihe na-ewute gị eghuzina m anya ọkụ ihe a bụ anya ọkụ ka ọ bụ anya ọkụ ụdị na ụdị na ụdị dị anya eghuzina m anya ọkụ lead me otu a ka chi m siri kee m ọ mụ ihe m ga-abụ n'ụwa wee si otu a kee m ọ bụ maka otu legiriri alignment mmụọ adị m eghughi anya ọkụ na nke gị otu ihe nwere ụkwụ mosquito ana m eghughi anya ọkụ raa m aka ahụ naanị m ị chọrọ ka o sere mụ na gị ọ bụrụ ị chọkwara ka o sere mụ na gị o sere mụ na gị adọrọ m ime ma ị dị ime ma ị dịghị ime Uwaezuoke ọ dawebeghị ọgụ ọ bụrụ ọgụ esi na ụkwụ m dị ka nke mosquito ike m lie alignment ikwugonu nke ị ga-ekwu mana enidoro m iji ugegbe wee nene wee fụdat n'ịbụ aka nri short engine in fact ihe bụ dwarf ma ọ bụrụ ndị sụrụ oyibo n'eni nya biko ọ bụrụ ọgụ ka anyị na-anụ mana ide na onwe gị ọfụma amarọ m ijikwa ugegbe na onwe gị ọfụma wee na-agba egwu anyị na-agba na-anwụrụ ihe ha na-anwụrụ maka na asị na mara mma ana m enene onwe m elere m onwe m n'ugegbe wee fụ na m mara mma nwoke Chineke ekwekwara ka nto ogologo ka gị wee dị ka ọ tọsị ikuku na-eku achọ mpolu eletrik ebe m ga-ejide aka maka ikuku iburu m asị m kama m ga-eji ụdị ogologo a kama si shọt kwuo m otu ara ka m wee weti na ana dọrọ adọrọ wee na-asị gị kama mma adị mkpụmkpụ ka ga ịmakwa na ndị ntọchọ ịtọrọ gị heti gị na akpa buru gị na-ana onwere onye ga-amarị na nwere mana etu anyị fụrụ m kama m ga-adị mkpụmkpụ ka gị nto ogologo ka eletrik pol nke shọtụ ndịzi aka pam 3 ukwu nkwụ atala m ahụ dịka onye ọbụla na-ekwu nnọọ ka ọ dị isokwu na-ekwu ngụ nwata wuru uche ịmụkwara otu ihe ha mmadụ ada ahụ na ihe na-enye m obi aṅụrị ịmụkwara ihe a na-arụ chere ka njukwere gị ịmana ihe a na-arụ akpati ozu bụ sisiti ịmana osisiti ka a na-arụ debe dịka ngụ nwa mmanụ ọbara ịmana ya karịrị sisiti ịdị na sị na enwe ụgwọ akpati ya ya egote ebu sisiti etinye ụkwụ ya ma ọba egbujipụ ụkwụ ma ọ bụ egbujipụ isi gị atụfu onye iruzie n'eluigwe ịchọtụ ya ha eruzie mana mụnwa otu aha tede ndị otu a kịta nwụọ ihe ya egote ebe akpati dị sisiti ịmana m eru sisiti edoye na akpati nke mara ọva n'isi ma nke mara ọva n'ụkwụ ekpote akpa niile nwere were mejuo onye o wee nwee weti onye ọbụla buru n'isi ọ mara na obu ozu dị mkpa kedu ị na-ekwugheri Chineke ekwekwara ka ntokwu uche dị ka gị eruo n'eluigwe gị ịmakọrọ eti gị na akpati ndị ji eburu na-agba ọsọ ọ dị ka ọ na-agba eburu ha na-akwa egwu eburu ga na-agba egwu ịmakwa dị ka ide ịmakwa na ewuru efe dị ka ụkpala abịa m nesie gị anya kịta ma na ndị a na-eme beauty contest na mistake eziokwu biko this is an advice to ndị niile na-eme this beauty contest
unu ga-ebido mebe ugly contest nya competition eji ama ndị journalists njọ because Uwaezuoke aka agbago first aga m apụta nke ahụ you could have come first n'eziokwu ama m na ọ bụ na eme ụdị competition in the whole world afụbeghị m onye nwere iru ka gị eziokwu ajọrọ m njọ dị anyị agụma ndị jọrọ njọ ememe ugly contest anya ha ma apụta amara m mma dị anyị na-anụkwa ihe a na-ekwu na mmara mana mma m na-ese okwu mma m na-akọ ọsọ accident n'ụzọ ụmụ nwaanyị fege niile ụmụnne nwaanyị fege niile na-abịa ebe mbikịta na-ayọ m bịa mụọrọ ha mma nekwuo nke si GRA wee zụrụ m ọkada bịa na ya dị daa na sekpuru ala mụ biko bịa mụọrọ ya nwa ihe a bidoro n'ụtụtụ gboo mgbe m na-aga skuul onye nkụzi m nọ na klaasị ya nọkọtara ebe m nọ n'azụ ya kwuru maka mma mmara wee wefete n'iru oche wee mee prefect wee na-enye m ụtalị ya na m apịa ndị tọrọ na ndị ntọrọ m wee buru odogwu na-agụ akwụkwọ headmaster bịara ozugbo ọkpọ m Uwaezuoke mma bịa eje mkpụrụ akwụkwọ ozugbo kpotere ya na siti ya gbugba efu m nneko onye mara mma kwesịrị ịkpa nganga na chi ya mere ya mma chi m mere m mma ka m gwa gị nke bụ eziokwu ị na-eme anya n'iru iyi afụ nwa m ụmụ nwaanyị soro na laịnụ kịta na-ayọ m biko ka m mụọrọ ha nwa ka m mụta oyiri m ndị yiri m ya ndị ya dị ka m exactly mụnwa ha dị ka aja onwe ihe dị ka advat na ọ bụrụ ihe nwere ihe dị ka advat ibe na ụmụ agbọghọ na-ayọ nkịta m ụlọ ha na-asị na mgbe mara mmadụ na m anụgo nwaanyị na mgbe biko bikos ha abụghị kịta ọnụ ga na-agbakọ ụkpaka ihe ọ na-agbọ ka njukenego ofebere ajụjụ ụwa ịma na ịbụ ezigbo enyi m nwoke nkọda dị na ka m na-agụ na-ese okwu achọrọ m ịjụ gị ebe ahụ ka mma na Chineke mere gị ezigbo amara trouser length gị ka ụdịrị akwa iji akwa trouser length maka ama m na igoro ofu trouser length nwere ike were kwa trouser ịnọ ebe mụnwa ga-eje were trouser length na-agba wee kwa ofu so ị ga-eje Thanksgiving je kene Chineke maka nke ahụ gezie ntị trouser length m ọ na-abụ mbe nkwọta ya na-eji akpa telo irie m telo bịa oke enyi bụa o were nke ọzọ kwara ụmụ ya n'ihi ọ na-abụzi mba ime ahụ eje mbere one yard ejere telo si aka o were kwa m trouser m nya ka o eji mee pọketi n'azụ were mee pọketi n'iru were etinye belt holder ọmagụ makwa ama trouser amaghị na-akpụ n'ala ana m echiti ndị telo na-akwara m akwa all the time ha nwasikwa one side of it na-echiti gwa m mmadụ ada ericha akụ bed gị ka measurement bed gị olu the normal 6 feet bed nrozi feet ọ yi west ego ka ọ mụ ije west ego ihe mere bụ onye kabinet ịrụrụ m bed ka m gwara ya that is no need no ji arụrụ 6 feet ọ na-arụrụ ndị ọzọ maka na m were 6 feet ya mere nye 4 feet 4 kama ọ ya abụ na m nọ na bed ọ bụ na o ruo eru kama ụkwụ m pụọ n'ala ọ bịakwana ihe a ekwu that means cut ka akwụ ihe eji edebe ụmụaka anya obere bed anyị edebe ụmụaka ka arụtara gị ịkpọ ya bed eji edebe ụmụazị abụọ this golden iron bed na bụ cabinet bed ka eji enye ụmụazị ihe dị iche na nke gị na ụmụazị bụ gold na cabinet oke biko ụwa ka m just gwa m eziokwu etu anyị jọrọ njọ na hapụsịkwa ego ha gụrụ inwego lọk ị nwere nwekata lọk nwee nwaanyị mara obere mma jọsọ nke matụtụrụ mma maka na ị nwere ike na-ekpo ụmụ nwaanyị ndị anyị na-ekwu ọ bụrụ ndị jọrọ njọ ka gị ndị rumonke ndị chimpanzee inwego nwaanyị mara mma ofu just half dị anyị gee ntị ajụjụ na m ajụjụ iberibe a na-ekpo nwaanyị ekpo ọ bụ ọkara fish nwaanyị uru ọdịdị na nwaanyị abụghị ofu ihe bụ uru nwaanyị bara onye na-ekpo igbe nwaanyị ọ ya asị na ya nọ n'uru bịa kedu njikọ onye nwe otu obi akwa ele nwaanyị dị ka onye godo motosaịkụl ntụfu ka ọ na-ahawo expenses dị na nwaanyị karịkwara na ele ihe nji kedu ihe adị m agba na iro dị anyị ajụziri m ụdị agụ m nkata ajụjụ ị na-ajụ m ụkwụ arịrị ọ dị ohi ị na-ajụ m ajụzi m ụmụ nkata ajụ maka isere mụ na ọgọnọ nwunye m mara mma nwaanyị bụrụ egovin bụrụ queen na-eso nkirikirikiri na-ajụ ese nwere ihe m na-eme ma ana m ele nwaanyị ọzọ anya n'iru mgbe m ma na nwunye m dị jealousy bụ mgbe ọ na-eso nkirikirikiri mgbe ahụ ka m ma na m mara mma na chi m mere m mma ụwa gị na mma ụwa ọ bụzikwa gị na-ekwu ife a ụwa ọkwa gị bụ onye ụmụ nwaanyị na-atọ ji maka gị na-alụ karate nwa bọksịn gbaa mgba dị n'ime ya ebe ha na-azọ gị na-agba n'ilu ụwa a kwuo n'eziokwu ka ihere mee na-ekwensu ọgụ ha na-alụ abụ ụkwane na ha na-azọ m azọ
kama na mma ka a na-edibeti onye nke asị na mma ka Michael Jackson onye nke asị argument ka a na-eme onye nke asị na mma ka Queen Elizabeth of England onye nke asị na mpadụ na ọ bụ na mma ka First Lady nwunye president nke achịrị nkezi anya biko ajụna m kwarịrị ọdị onye eje na-eme ka mụ na ndị mmadụ nwee nsogbu echizi onye gafere onye kpọrọ m kelere m ekele ndị mmadụ eledere m anya dịka ya asị na nna anyị ya na nna etu ya mma na ama gị na-eti ha onye gaferele m anya mma o ji ị mara ebe a na-ama njakịrị ka na-ekwu eziokwu and ị na-ekwu ihe etu anyị si ekwu okwu kịta o nwere inspiration bịa m n'isi mgbe ghọta o nwere ndị yiri mma ga kịta nwee ndị yiri ndị sigiri iyi Michael Jackson ha na-arafula mistake ka ha mee iyi Daddy Shoki ofu ọgbọrọ ka gị na ya si Olusegun Obasanjo nya OBJ ndị gị na ha yiri ka na-agwa gị ha Taribo West ndị ahụ amara ma ọnkụl ka ka bụrụ gị then ị bịazikwa na kedu afọ ya nke a Timaya ka ihe kpọziri ya ka ezi afa nke a nwanne gị nwaanyị anyị ma ọzọ afọ ya akwụ intelizo ọnọra ịgba ndị bụ unu ekene dịrị Chineke na-abịa n'obodo na ịgụtago ebe mmadụ nọ na ise mụ na ha yiri abụghịzi m ọkụ wọdụ abụghị m ọkụ wọdụ ndị dị ka m mmiri nne ndị nka m gbagharị nne mana ihe ị ga-ewepụrụ m OBJ wepụrụ nya Taribo West wepụrụ nya enwere m ike ịnagide ndị ọzọ nke awụkwa wọst eji atụnyere Uwaezuoke mara mma iru ma mma bọdị nwee okwu Uwaezuoke imi ya bụ kagbom ọnụ ya bụ shirimam anya ya bụ pasam ntị ya bụ karịmam otele mbụ egwu eji Uwaezuoke n'ịdị mma ụwa n'ịdị mma Arabanko Uwaezuoke n'ịdị mma ụwa n'ịdị mma Uwaezuoke itewe ọtanjere anyị ga-agbafuru gị n'ala Ọnịcha ka anyị lele Uwaezuoke idewe ọtanjere anyị ga-agbafuru gị n'ala Aba ka anyị lele Uwaezuoke itewe ọtanjere anyị ga-agbafuru gị na Lagos Uwaezuoke itewe ọtanjere anyị ga-agbapụrụ gị n'ụwa ha ka anyị lele na ụwa nwe ihe nnere anya kịta abịa m n'anya were anya mmechọsịa gị fụ na afọ gị sọsọ afọ gị ga-arụ gị niile nwee na-ajụ kedu ka isi eri nri ya kedu ụdị saizi nri ị na-eri maka amarọ m ma ogologo na mkpụmkpụ ma nwee ihe ọ na-eme ndị mmadụ na-eri kedu ka isi eri nri kedu ụdịrị nri na-eri maka afọ ga nne ya ajụjụ gị adaba ha ihe nji sị gị na ọ daba bụ nwa obere oge kịta ịjụọ m nsị nyụrụ ọ dị agha ije n'ime ọhịa je chọba nsị nyụrụ ebe ọ dị ị ga-erisinwu half cup of rice ma beans ma bụ garị half cup ị ga-erisinwu maka amara m ebe ọ ga-aba na amara m afọ gị buru ibu mana amara m ị na-akọwa na afọ m ka otele m by far ya bụ na-adọbago m afọ ịdọbago ọnya na-ewe gị kedu ihe isi m kwuo asị m na ahụzikwa ụzọ ofuma ịbụ anyarị ụta nke edini ha ọcha a na-asị na ịchabara ọcha anya idini ha ọcha na a na-asị na ịchabara ọcha anya ịbụ anyarị o jighị n'anya ihe ọ bụ okochiri gị anya nke na ị na-afụzi ụzọ isi na afọ m iji na nnọọ maka na mụ na gị bụ enyi wee bido mkparị kịta ọ bụ na ọ bụrụ enyi anyị bụ ma aka m agwa gị ife kịta aka m agwa gị ife maka nne-ene gị anya nchọ ka m kọọ gị ọnụ ada m ebe m ga-ebido maka ị ga-eji kọọ gị ọnụ zuru ezu na arụ gị onye otu anya onye o nwere ofu aka ọ na-asịsị ka onye handcuff mba ndị polisi enwere ike ịkụ m handcuff unless ma leg cuff ka ha ga-eji bịa ihe esi aga ije so na polisi chọọ ije arrest m kịta were handcuff bịa ọ na-egbu oge ịhụnanya ọ ka mma na ijiri aka wee kwuo pozishọn gị kwuo ọnọdụ gị ka njikwa gị ụwa etu anyị nọ kịta akpọtara gị nwaanyị yiri gị ị ga-ekwenụ ya nwaanyị yiri gị nya carbon copy ị ga-akwenụ dị ụma ị mara ezigbo ife weje nụ achara ugo nwaanyị na-acha tụtụtụtụ ka ahịa na nwaanyị jiri afọ na ndị otu gị ndị dị ka gị nụọ ihe mere na ọ bụ ajụjụ gị a nwere ka ọ dị akwụji echi ọ lụọ mkpụrụ a ga-eri ọna mana chi ya abụ
so I m aza gị ajụjụ a mana mgbe m rahụ ọtete aza nga ajụjụ ga ị ga-eje thinking faculty. I will think about it. O nwere ndị na-agwa m na ọ dị ka ị na-eme egwuregwu o wee gbara gị na lọk maka o nwere ihe mụ na ndị enyi m na-akpa ngwa fa na ihe dị n'egwuregwu a na-eme bụ ịdị unique ifugo ka Chineke gị si gbachaa gị mma. Ndị toro ogologo tofere uche ha nwere lọk. Sọsọ okwu bụ eziokwu nnugoro n'ọnụ ka mgbe m jiri mara gị ịhụgo na m mara mma ọka mma na isi n'osi n'ọnụ gị wee gba adịrị ya meki mma nwoke ịnwakwa ka m gwa gị nke bụ eziokwu ọ na-abụ buru moto pụta na streeti paakị ya na-arịtu onye bụ moto nke ya paakị ya ọ gbata na-abịa ekiri m onwe nwaanyị na-eje afịa ochi ya azụ bịa na-ekiri m onye bụ ọkada ọ paakị ọkada ya bịa na-ekiri m ngwa n'ezie n'anya anwụtuo nwatakịrị kịta kparara m nwa afụbeghị ụzọ nwụkọ ya akpụrụ n'ọnụ ọ na-akpọ m ụwa ọ fụbekwa m anya ụwa isorogo nje n'ụlọ ụka kịta kparara m na-abata n'ime ụlọ ụka ụkọchukwu nọ na pulpit ekwu okwuchukwu abụrụ chapụ ihe niile ọ na-ekwuzi onwe ya ege ihe ya na-ahịọzi bụ ụwa ị mana Jizọs na ndị mmụọ ozi ya na-akpọzi m ụwa n'eluigwe chere mbọta ya eje n'igwe ka m ji anyụcha gị anya maka ihe i kwuru mma edebitiri ihe kịta ọ ga-adị na my life diary mbọsị ntiri isi n'eluigwe maka adịgo nshọ n'ọmụ ya bụ Getiman Chineke maka ndụ director dị Getiman n'aka ihe niile bagoro aba ga-anọ under my custody aga m ejide kii eluigwe onye ọbụla tiri isi ọ dị ka nke nwa nọ ebe a na-asawasị ọnụ na-ekwugheri agbachibido gị kii mmegide ihe nchọ ka m menyere gị emeghe m geeti nwa obere iti ha n'isi nri oluo ya maka rolling gate ejego mfụ ya nruo mkpa geeti aka inu kwerekwere kpatọba isi ebe ahụ apịa gị otu esi apịgbu agbụsị ị na-ebe ị nwere ike akpadon gị ebe ahụ for 2 weeks akpadon gị for 2 weeks ịta afụfụ nke ugboro na abụ ị ya afụ ihe ga-eme ụwa o nwere ihe nchọ ka ị mere m maka na etu anyị fọmụ ana m eje a lot of beauty contest modeling bụ ihe anya agba m first na modeling mpozu etu a chere modeling akwa ọ bụrụ modeling ka m kwuo asị m modeling ịmago model ime ka nya na-aga sawam mpozu etu a gakene ije ahụ ka mfụ mekene modeling nya catwalk wa ka mfụ ihe akịta ọ bụghị ije kedu ka ije adị otu anyị si eje kịta ga bụ dọk wọk ọ na-agazi ka ọbagbo Chineke ntabe ụwa ị na-anwakwa mana bịakwa ịma na friendship a na-ekwu achọrọ m ịjụ gị ofu obere ajụjụ iwukwa na iwe ewu since eji mụ gị ejego na zoo nya ijego na zoo maka ọ bụrụ na ijego na zoo biko emekwana mistake je banye ebe a na-edebe kedafia chimpanzee ma gorilla maka ndị na-edebe ya ha ga-eme mistake kwara gị kwaba n'okwu ebe kpọchie ụzọ chee na ofu chimpanzee ma gorilla gafere goro ụzọ amara m in short ịtrai na ejekwa na zoo ma ebe dị nso na zoo maka arrest ị na-akọ m ọnụ ka ndụmọdụ ka ị na-enye m just an advice, a friendly advice. Ejechana m government house, ejechago m presidential house, ejechago m governor's house. Efinichi go nya we na eje na zoo. And me eje na zoo acho nya. Ebe ahụ ọba ma egwuregwu. Ọ bụ na ịdị ọcha now. Aka m accuse your father. Mama, your father onwe ka o si je China. Maka na ọ the size ndị China, ndị Japan, ndị kpụrụdem. Amaram, but you are a black man. That's why I'm confused. Amaram, when we away match, away match, your mother. Ben, why in your be here? The isi ya akwụkwọ na ọbịa nwe ihe ọ ya afụ. Ihe dị na m disturb zine. O disturb oge nwa mgbe chi ga-akpọ ha. Ramaka. Onwe advantage nwekwara again. Imago na ntị ga, size ntị ga is abnormal. Very, very abnormal. It's the size of normal ente bụ half of nke ga now. Mana nke ga basambodo. Onwe advantage inwe na ntị enwe. Ị na-anụ ihe kara ndị ọzọ ka ọ nọ. Otu a ntị m ha ka nsi anụ ihe. Ikwu okwu na Lagos aga m anọ n'Ọnịcha nụ ya. Ikwu okwu na ugwu Awụsa aga m anọ anywhere of this country. Anywhere. Yeah, ear monitoring committee. Anyị na-anụ n'ihe tu eke ihe. Otu a ka ọ dị n'imi. Ị nọ na Abuja nyụọ ahụrụ. Aga m anọ n'Enugu n'isi ya. Otu a ka ọ dị. Serious. Imegidezie ruo m nso. Ọ dị ka o nwere ụmụ nwoke ma ụmụ nwaanyị ndị na-esi ka mkpi. Ana m ekwe ka mụ na ha nọdebe. Ndị a na-enwe body odor. Ana m ekwe ka mụ na ha nọdebe because ọ na-esi n'ụsị m afọ. Because o nwere onye nwere imi ma ọ da anụ isi ya.
could remember somebody saying I had no isi here. And I got ogede ka nje kwusi iri akpụ ọ dị utie ihe isi akpụ na-esi ka nje kwusi iri akpụ anju aga ịmụrụ otele dị mma iji egbu ọja mana onye ji etinye ọnụ na ya ana m ha protest kịta ọ bụ na Nigerian gọọmenti ma ihe ha akpọ nwa bụ Uwaezuoke mmemme onye isi ndị polisi ememe onye isi ndị polisi ewe nwere imi ma wee na-anụ isisi ebe ọbụla criminal nọ ebe ọbụla criminal nọ na this country ewere anụ m isie nnu isi eje ebe a fori ekero nasal criminal mana o nwere ihe na-adị agba ngharị ọ bụrụ na Nigerian gọọmenti mmegbu ha na-emegbu ndị polisi adịghị mma ihe njirikwu na mmegbu ha na-emegbu ndị polisi adịghị mma mkpọsị ya ka m pụtara na main road o wee bụrụ na onye nke kwụsịrị mgbe high rank officer ewe nna jụ high rank officer ọ na-esokwu akwụgharị na main road eje na high rank officer na-anọ n'ọfịs elezi ihe ejiri kpụpụta ya na main road anwụ wee na-apịa onye wee na-eri ala maka contribution na kedu ụdị contribution onye ọgba ewepụtara na main road ọ bụkwa mmadụ moto felu breki ri anya enu ọkwa ejekwa nwunye ụgwọ ogbugbu egburu ya kedu ka mmadụ ga-esi anọkọta wee were onwe ya na-achụ aja high rank officer eho commander ihe na-emene this country biko n'ụlọ ihe na-emene ndị bi na this country obodo a dịkwana mma kama na ọ bụ anyị bụ ndị bi ebi mebiri obodo a ọkwa ihe na-akọwa bụ na mmiri si n'isi injin wee gwarụ ndị eme nwanne hey maka na onye anwa na-akwụ n'anwụ na-ana tutu ka 20 naira tax collection o mesị tinye na pocket ya onwe nsogbu na o mesị oke esendị ndị a ga-esendịrị ndị isi ndị ọzọ agazia mana ụwa biko ikwupụtakwa ihe dị mkpa kịta biko nenegodo obodo a bụ Naijiria nenegodo ọtụtụ ihe na-eme na Naijiria ka itinyeke n'ihe ọnụ biko Uwaezuoke hapụgoro maka mma gị nnọọ anyị afụgo ịbụ Queen Elizabeth makasị ịmara mma mana ka ihe onwe nke akpọrọ boko onwe nke akpọrọ kidnapping amarọ m tinyeke n'ọnụ Uwaezuoke n'ihe a ọkarịgo ụwa dịzi hot ebe niile na-ekpo ọkụ ọ bụ na boko a ya bụ na be ha ka ọ na-ewu asị m ya were ha mana ha bukurie gbadataba saịdị anya nwa na aka ya akpara ha aka na-agba bụrụ ha ofu aka anyị agwaghị ihe ọkụ ji ntị oke eme mana ha ya eboko ọ na be ha ka ha na-eboko ya nke ọzọ dị ka kidnapping na-ewe bụrụ na ha efe nye kwa mana ọ bụ na a chọrọ ịkwụsị ya ọ dị very easy Nigerian gọọmenti ịkwụsị ya n'ihi gịnị onye gụsị akwụkwọ onwe ọrụ ọ bụ na nwatakịrị gụchara akwụkwọ si n'ebe ahụ ọ gụchara akwụkwọ ozugbo na-abanye n'ọrụ ọma nwa ohere iji eche m ajọ ihe ọ bụ onye gụsịba akwụkwọ gụchacha akwụkwọ ọ nọ nkịtị ihe dị ka 5-6 years mgbe ọ nọ nkịtị ọkwa sị na ịnọ nkịtị na-ebu ajọ uche mgbe ọ nọ nkịtị ka ọ na-eche ihe ọjọọ ọ ga-eme ewee bido ihe o ji ewute mbụ na-ebi ekidnapụkwuo ndị obere na ọ bụ na ekidnapụrụ ndị na-eri ego mmanụ obodo a o yi ekwe m dị nze na ọbụ ego mmanụ anyị ka a na-anapụta ha a na-ekeri ọ bụ na ihe a nwara mee obodo a nwoke ọbụla nọ n'obodo a ga-enwerịrị at least 2 million naira na akaụntụ ya bịa onwe mgbe mmemme asị ha onwe mgbe mme dị mathematics mma agbafa mgbe anwa ikwu na Abacha nwụ awe na-ekwu ego dị na foreign account onwe masị ndụ mbịa ndụwa a sị na Abacha rapụrụ $565 million na one particular account mwere dị mathematics o wee bụ na ọ bụ na asị ka ndị Nigeria niile pụtakwa na line according to their family ihe anyị dị bụ about 150 million every Nigerian ga-ekete more than 15 million naira just cash a na-enye ha cash balance ga-adị sef mana otu onye eburu ya nakpuo wee na-elive fine kịta ha na-eresizi anyị fuelu 140 naira anya na-agba were n'anya pụmpụ ma ọgwụ ịbịakwa gbara ọzọ ihe niile ọkwa na-akpa mmadụ ka ọ na-aba betesu ya ka wojara ọkwa na-arụ na maka ọ bụ nwanne m nwoke onye ka ọ bụ nkwụ onye asị na ma na-ekwu ka na m ekwuwa ọnụ nke a ikwu kịta ịmago mma maka ihe a ikwu kịta ọ bụ na ha nụ na onye unu chọọ ime m ihe ofuma ihe unu ji eme m bụ ịkpọ m nye m oke nke m emechie m ọnụ mana ọ bụ na unu sị na unu ha ya enye m aga m na-ekwu ihe m fụrụ ka m ga-ekwu I'm a citizen. Nke a ekwutakwa esi n'Igbo gịnị citizen esi yori bụrụ a Nigerian citizen onye Nigeria ga biko ụwa change of topic biko ịmana ihe a bụrụ interview ihe a bụ two friends that are discussing as friends Uwaezuoke n'ịdị mma
mma ụwa n'ịdị mma Arabanko Uwaezuoke n'ịdị mma ụwa n'ịdị mma Uwaezuoke itewe ọtanjere anyị ga-agbafuru gị n'ala Ọnịcha ka anyị lele Uwaezuoke itewe ọtanjere anyị ga-agbafuru gị n'ala Aba ka anyị lele Uwaezuoke itewe ọtanjere anyị ga-agbafuru gị na Lagos Uwaezuoke itewe ọtanjere My son, I'm sending you now to the world. Go and tell my people that I'm annoyed about these vision killers all over the world. Go and warn them that my anger will soon be upon them. My name is Evangelist Said the Truth. I was in a dream at night. The Almighty Father revealed to me about the happenings under this planet Earth. These happenings involve those who envy your progress, your success, and your breakthrough. These happenings also involve those who want to take your destiny, your birthright, because no one can speak for you. People like this are those whom I regard in my dialect as ndị osochiegbu ogbu onye mgbe ndụ na-atọ ya ụtọ. Lanya ezi nwa m gaa gwara m ndị m gwa na ndị osochiegbu eju n'ụwa niile n'oge na-adịghị anya na iwe mụnwa bụ Chineke onye nkusu niile nke ndị agha ga-adakwasa ha ma ọ bụ na ha chigharịa ma chigharịpụta m. Iwe m dị ọkụ ga-adakwasa ha. Aha m bụ Evangelist Said the Truth. Anọ m na nrọ Chukwu wee gwa m na mụ ga-agwa ụmụ ụwa ihe ndị osochiegbu na-eme n'ụwa. Ezi onye ọma na-ege m ntị, sachaa ntị gị nke ọma gere ozi a n'ihi na ọ ga-enyere gị aka na ndụ a. Chineke gwakwara m na ndị osochiegbu amụrụ gị ọkụ minye n'ime ụwa ọkụ wee na-agba ọtụtụ ezinụlọ dị iche iche. Chineke wee sị m na ndị a bụ ndị osochiegbu, ndị ogbu mmadụ mgbe ndụ na-atọ ya ụtọ, ndị ọ dị ka ụra bụrụ ọnwụ, ndị ọchị dị n'eze mana iwe juru ha obi. Ekele onye kere igwe n'ụwa onye onyinye Chineke ekele igwe m otuto dịrị gị. Ana m ekele onye kere igwe n'ụwa onye onyinye baba Chimo onye na-aza ekpere m Chukwu ọ bụ m n'ekpere onye na-edu m ọkwa gị na-etekwa m ọkwa gị na-akụrụ m nwa n'afọ onye onyinye ọma ọ bụ gị na-egosi mmadụ ike onye na-ebuli mmadụ elu n'ụwa Chineke nke eluigwe m otuto dịrị gị. Ana m ekele onye kere igwe onye onyinye m lee onye bi n'igwe ọkwa gị kere m olileanya ndị gbara ọgbanị ọkwa gị kere m oge jiri ọbara na mmiri gị wekpuo m tinye m n'ime afọ nne m ewe mụọ m fevọ bụ m na-emele ọkwa gị kpọrọ m ya oge na-enye ike ji abụ ụba Chineke nyezia n'ome ike ụba yanụ ụmụazịa yanụ ụmụazịa Nebuchadnezzar
The Spirit of the Lord God is upon me, because the Lord has anointed me to preach good tidings to the meek. He has sent me to bind up the brokenhearted, to proclaim liberty to the captive, and to open the prison to the captive. Oh, you that mourn in Zion, the Lord has said to me that I should give you a garment of beauty instead of ashes. It is well with you in the morning. It is well with you in the noon. It is well with you in the night. Cry no more, child of God. Oh, hallelujah. Go and tell the righteous, it is well with your soul. Go and tell the righteous, it is well with your soul. It is well with my soul. It is well with my soul. It is well with my soul. It is well with your soul. It is well with my soul. It is well with your soul. It is well with my soul. It is well with your soul now. It is well with my soul. It is well with my soul. It is well with my soul. Now be no crying. There'll be no crying. Now be no more sorrow. There'll be no more sorrow. Now be no more weeping. There'll be no more weeping. In Zion. If this and you say today, you shall see the no more. God, I am serving a living God. I am serving a living God. I am serving a living God. I am untouchable, unkillable. I am serving a living God. I am untouchable, unkillable. I am serving a living God. I am untouchable, unkillable. I am serving a living God. Because He lives, I shall live. Oh, I am. Touch not my anointed one and do my prophet no harm. Thus says the Lord, He's my Lord and my King. He's my Lord, Jehovah Shammah. He has given His angels charge over me. Yes, Lord. I want not to mess it up. Onwegi game Nwachukwu getere mmanụ. Onwegi game onye na-emetụ maka na-emetụ Chineke aka. Onye na-achọ m okwu na-achọ n'aka ji uwe okwu. Ọ sị na nri ihe na-ebute ọnwụ agaghị m anwụ. Nzọkwasịgwọ na okwu ọ gaghị emerụ mmadụ. Onye so dị ike. Ọ bụ ya maka na agwọrọ ya. I shall not fear at all. Never, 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 never. In Jesus' name. I am untouchable, unkillable. I am serving. Promotion time, come on, promotion time, come on, promotion time, oh yes, promotion time, come on, promotion time, I say come on, promotion time, oh come on, promotion time, come on, promotion time, come on, oh Ebunielu, Pia Nando. Oge akwụkwọ nsọ oge rugo na dube bịa promotion time
Can somebody read the book of Psalm 6 verse 10? I read, all my enemies shall be ashamed and surely troubled. Omereme, they must be troubled. Everybody shout, Amen. Ocharambari igwe. Chirindia gibia o. Chirindia gibia. Nihi na agha dị n'ọgbọ here. Nihi na agha dị n'ọgbọ. Ekwensu na-agba mgba n'ọgbọ. Ịma o. Chirindia gibia. I read the book of Psalm 50 verse 15. Call upon me in the time of trouble and I will answer you. Ogwemu n'oge mkpa, aga m asa gị. Eke seriama. Oruwo mgbe anyị jakpọ ebube. Oge akara aka eruwokwa. Oruwo mgbe anyị jakpọ ebube. Ebube n'onwe ya bịa o. Oruwo mgbe anyị jakpọ ebube. Oge akara aka eruwokwa. Oruwo mgbe anyị jakpọ ebube. Ebube n'onwe ya. Ịma na oruwo mgbe anyị jakpọ ebube o. Oge akara aka eruwokwa. Oruwo mgbe anyị jakpọ ebube. Oh, child of God, I prophesy to you this year that you shall not die. You shall live and testify the goodness of the Lord. Therefore, any form of death targeted against you this year, I cancel them in the name of Jesus Christ. Amen. In the name of Jesus, I will never die this year. Go and tell the evil ones, I will never die. Go and tell my enemies that I will never die. Go and tell that lady doctor that I will never die. Say I will never die. I will never die. Die, oh man. I will never die this year. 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 No. I will never die this year. I will never die this year. Untimely death is not my portion. I will never die this year. Amen. I will never die. I will never die. Though I walk away with a frown on my face today, trying to forget what love used to be yesterday. I know, yes I know, that the one who lifts me never let me down, 'cause he promised he will never let me down. I know. Longa, misi anyano le fisu. Misi na suni minimi. Wakano kwa de jabula kupa o. Kano kwa de jabula skulu. Misi kano kwa na ya mambele. Kujela ni. Kano kuyo. Onye misi kano de jabula kupa o. Misi kano kwa na ya mambele.